Arima, Akure Wata, Otoba. Akure Wata, Otoba. Ojo. Wait a minute. Don't ask me that stupid question. They have failed! Ashashi, Akure Wata, Otoba, Ojo. Kise, Nikita were did nata. Anu buribu. Agula koforo. Nikita were did nata. Anu buribu. Kita nata anu konata. See how the mothers got to graduate. They go up. Kita nata anu konata. Ogu. One will think Lamacho, but your brain is like that of a fan. Odimma kita were did nata obubu siri ike. Gini ka ana akpọ 400. Pama abo. 400. Ọnụ ọgụgụ bụ gịnị ego? 400. Pama abo. Pama anọ. Pam anọ. Pam bụ ole? Otu pam bụ ni 200. Pama abo. Pama anọ 400. Yes. Ọgwụla? Yes. Ị chọrọ ịzọ ọzọ? Mba. Ọ dị mma. Ị ga-ejikwa waya mee gịnị ya achị na-enwetu ego m. Ọ dị mma. Ihe a na-akpọ ya bụ nnụ. Nnụ. 400 bụ nnụ. But anyị na-akpọ ya pam. Pam. Yes. You're a very big liar. Echi dị ime. Echi dị ime. Chineke, what type of nonsense is this? Ọ dị mma ha nyere ịzọtara bụ naanị abụọ. Otu a child who has had a bomb dreads fire. Ọkụrụ enwe a. O ji aba ya. Mba. Ị ka na-aga n'ihu ka anyị kwụsị. Nwa ọkụrụ na-eji amụrụ akọ. N'ilu. Ya ọ n'ilu na. Ọkụrụ enwe a. Anyị dobere ebe a ka anyị ga-aga. Anyị dobere elu. Ihe egbe mụrụ aghaghị. Nunca dịkwa. Ross, it's hard. O sikwara ike o. N'ọnụọgụgụ nke ugbu a, gịnị ka a na-akpọ 45? 35. If I decide to release this vertical one on you, Chekwa ya. 30. Chekwa ya. 45. Ilekwa onye na-agba ama ebe a. Ọnụ onye na-agba ama. Ị hụrụ agba agba? Please. Ngwanụ asị na kama anụ ga-agbara ha maka ndọbiri ya n'ọdụ ngwa. Jide nnọọ nka. Gbachi obi ike. Sọpọ.